we are here live at the residence of Uchechukwu Cosmas Uchechukwu Ogbonna Chief Egbe Bere Bere one Lawo Mama. The other time, 2 days ago, on Friday, Oluchi go Madam Media go accompanying our newest chief to the palace of His Royal Highness SZTN Onyenaiku, where a chieftaincy title was bestowed on our newest chief in town, Uchechukwu Lawo Mama Isieke Lawo Mama. That is where we are today. Oluchi is here live once again, trying to fulfill and try to do what he is paid for. We are here today, the 5th of January 2025, bringing us the reception as promised, that he will stream the full program online. We are here awaiting the commencement of the great reception of Chief Egbe Bere Yala Lolo Ugegbe Mara Lolo Mary Oluchi Ogbonna. Everywhere is set, as we can see. Everything is set. Because Madam Media Ego Oluchi is here waiting for the live streaming, which will come shortly as we await the arrival of our guests. The bands are ready. We have a live band here, a DJ and an Arigo dance and entertainment done here. Stay tuned as Madam Media Oluchi brings the full package here at our Mama Isieke, the family of Ogbonna at our Mama. That is where Oluchi is. Stay tuned as we bring the full package. The tradition of the people. My Lord Jesus, don't do me better. I believe Okenze is trying to give his in-law or whatever. Okay, his in-law, Ogo. Actually, my homela. Oji ọkụkọ wute ọjị lekele ndị ọgụ ya na-anabata ha omenala Igbo, makala ndị Igbo toro ilu sola ọkwa mbala shidolu lolu ke bụrụ ndị ọgọ bịara ọsịsọ. Okenze onye ọzọ ichiri echi. Welcoming of guests, awaiting the full commencement of our program here today at the residence of the Ogbonnas, where an illustrious son and Nze Lozo Lawo has taken up the chieftaincy title. That's where we are today.
Chief Onyebiri Ibiabiri. That's where we are at our today. Because Madon Media University is here live streaming, bringing us the full package education. This is what we do, and this is what we are known for, and we give it our best. Hi, Chief. What is it? Chief. Cosmas. Solo kiss. Ile pagala. Azala. Ile pagala. Cosmas Ogbonna. Egbe Ugegbe. Tosi beye bela ya gosisi beye Ugegbe. Kedi bakala no madie. Madie one. Lolo. Chief Cosmas Ogbonna. Eze Egbe Ugegbe. Kiss Ogbonna. Aisi konye chiri ya zele. Makanuji waya ni emela. Makanunye ni tigule no wakana opa wafra yulo. Eze nde yuwa na uwa mama. Ya kunochuwa kupa wanda. Mana mwoko kwa ina mwaso. Aya neke ndeze ine. Neke neke chief. Mandeze lozo. Mandina abala yu. Mado di kemeka wali ejipi kinchoku yu. Aisi ya kire kwa gini kwa. Uroka yu. Traditional Prime Minister Chief Vin Mbalaso Ezudo wano na wo mama Hi Chief Western Ajana Kidema ka Chief Paul Aru Diwe
Ande chimele the one. Nafu is a joke. Traditional Prime Minister. Chief Vic Mbalason. Ezude. I see Gonya Chile Yazele. On the Cameroon traditional Prime Minister Motomoka. Chief West Nigeria, Motomoka, Waiting for good lady or from I chief Webeku. Chief West Nigeria, Motoma, as in the Gadola. Only my little for Yagamu. Yeti mogu neji mofo, ofo mo kanjaka. Yeti mogu neji mofo, ofo mo no kanjaka. Adawa yoma, Carolina yoma. Aseje jumba, Carolina yoma. Wanu chena, wanu Christmas. Enda malona mele kamana frayo na wo mama. Uchechukwu gọziri na America. Baba frayo, adọgba mmanwụ mma. Ego na-eti, ego si n'aka n'aka. Iji ụgbọ mba na-agụ egwu. Oge n'oge ị ga-emecha wekwawa ahụ n'obi. Etinye gị na rekọdị. Amara gị isi ete mmanụ. Jibe bụ n'iji gbọfọ nwanne m onye ji m ogu ji gbọfọ. Ọtụmụ okwu kọmanda, ịnọ n'ọnụ okwu kọmọsọ ntụanye. Ska, nwanyị ọma. Were nwanyị onye lụrụ gị nọgara nwanyị ọma. Shikiri, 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 shikiri. Ọ ga-akpọta akpọta ebe asa. Wameme wula wamo, wamade wula ne wamo. Wamade wula wamo, wamade wula wamo. Ugegbe wakama mekini. Ende mwana wula sebukai tabakai. Uchechukwu akade wuli obi ima. Wede obi nanugo, baba funa ya wichalu. Idea. Ana bagi na roba. Ami punya kasih. Mgbe anyị ga-abanye n'uju ka ọtụtụ ga-ama ihe mere anyị nọrọ ebe a taa. So dịka Egbe Bere Ugegbe ihe Chukwu kwuru ga-eme maọbụ ife Chukwu kwuru ga-eme.
Uchechukwu, so ihe ọzọ ga-esote ugbu a bụ ọjị Igbo, ọjị osisi na ndị nke ọzọ eji agbara ụgbọ. Biko whosoever ọjị dị n'aka buru ebi ebe a ugbu a ka anyị gbapụ ọsọ. Anyị achọghị iche eche n'ihi na agha ehihie ya anaghị eri mkpọrọ. Ọjị ka anyị na-ekwu maka ya. Ọjị ka the chief host chọọ ha n'eze ọjị n'ihu. Biko enwere asụsụ ọzọ m ga-asụ tupu ndị ọjị dị n'aka aghọta ihe anyị na-ekwu. Si weta na ọjị, pụta ọjị n'ebe a. Egbe Bere Ugegbe nọ, please. Weta na ọjị n'ebe a.
Permit me to say this in English. Actually, what was doing very well. And the guy made a condemn, the lady made both traditionally and otherwise. Now, I am Langa. I am two traditionalists. That is the traditional people. Then now, let's go in the book. Come with the Prime Minister, I'm not ever. You're not ever. Or what the who will buy your eye that one you are. I job for what you put in our young. And the boy is down the paper, and I am here representing him. I am due for that. So the honor must be given to you. Iwoji Prime Minister Oluchi Olawatara Eze Oji Omena de Lodulali Kaneme Oka Usemi People in the primary. And then there, what is it? Manel primary, because of primary. Manel is a number of us. It was a primary. That was the content. It has been after primary. Chai, everybody would like my own money. It would Sakata, one banda. Ever what you when you're like you making. There's another one you and there's another one. It's a way of life. Our culture is our heritage.
nze Lolo lawo mama ha na-aga procession ndị nze Lolo lawo mama anyị afụ ndị owu maka na chief Egbe bere ugo bere gbara anyị na mpịa nze Lolo lawo mama ha ahapụla tenti VIP tent o nyere ha decide ya ịbịa na ịgara onwe ha maka na onye nze adịghị eri nri anyhow n'iro, onye nze adịghị ekwu okwu inyo, onye nze bụ onye na-ekwu eziokwu, onye nze agadi ewere ali onye ọzọ, onye nze agadi ekpuchi nwunye nwanne ya ọ nara nwanne ya nwanyị, onye nze agadi afụ ebe ọka ọrụ dị oje wepụ ya ihe bụ oath and oath ndị nze na-eteki before ishe ha nze. Nze is a very revered culture and tradition no matter where you find yourself. Onye nze mgbutila onye nze awọ mama bụ ofu, onye nze awọ mama lọ onye nze Ọnịsha bụ ofu, onye nze Ọnịsha na onye nze Ihiala, onye nze anywhere nze nọ ha niile bụ ofu maka na ha bụ ndị na-enwu. Upon the beauty and the classic of the VIP, Nze decided to come here and stay their own. Makala Nze lo ofeke, adi anodo fuebe. Oya ofeke la no nwea, Nze anu no nwea, chief anu no nwea. Oba mela lo de la kaile me. Ayekele okeke, ayekele okori. Chatakwa no lobo nwanne nno. Gosmadon media ego ai, oruwesi ego ai. Ola awo mama kaino ta no. Okenze nze ukwu lawo mama. Secretary Mangama as the vice chair. Chief Onyebiri Ibiabiri, an ardent traditional man. Okwambalachi Lolo kaisi pia nye brata n'ime bụ reception. Ola gbagbo la reception. La obi onye nze okenze Chief Egbe Bere, Chief Cosmas Uchechukwu Ogbonna la awo mama ebe Eurubas ego anyị nọ tata, ebe Gosmadon media ego anyị nọ tata. La ewetara ya live makala ego anyị bụ onye omenala ọdịnala asọ nsọ atọ ụtọ, a lover of tradition and culture.
an ardent follower and a maintainer. And double ihe nne ka na-eme ụmụakwana mmụọ ụmụrụ right ịbịala wụọ dị ogwu anyị na-afụ ogwu alafụ esi niile ga-emecha gbaa ogwu ọla awọ mama ka gosmado media ego anyị nụtanụ oruwe ego anyị nụtanụ. Yes, Senegal and Obo. Oshema Walile. Oshema Onyewogogo. Oshema made it too much. Engineer Taki. Nego. Happy New Year. Bienvenue New Year. Because if we go to work, in when the school, no church, when you need them, we ban no bread. Oh, mama. Oh, la Olula, Mpari. Okens, Cosmas, Uchechukwu, Ogbonna. La Isiekela wo mama. Akadi. Debe. Biko ndedo numulo beni tumo wanye ko. Alagba ma le tude ko ku ipo ogogo. Amade meka da Egbe la. Debe. Hallelujah. Ogbonna.
Anumia. Oya bakula ki bi ebara. Okre mo krocha. Lolo. Mama bazi ke no ye ga tu bi darule onye chukwu nyere mmadu ana gwale ya dike. Okay, sir. Women of all nations and the women of each states. No, Gabani Kugai, Kaiti, my kid, here. Oh, they should not. Because all no way to show my own gown. And then I am an aquatic yes, I chief on a bajaga and on a bar. While I will do it on a bar. Okay, now, Emmanuel Bajaga, but because they put on a bar now, chief to see Ajagana. Yana chief Paul, and the year we had the chief. The chief on our school. Open your mouth and I some God with it. Such a lot of the ring of myself as a whole there. Chuku questioning our Goji, Chuku questioning our Goji. Yeah, no one is sharp. I'm not afraid to hold out on again. But only you will do it.
na-atụ ahịa ilu chila nwa ala agba egwu elu ọsọrọ afịa agba omenala ka wee kee ka wee orie ka wee afọ ka wee mkpọ ka wee afọ na-akwa ndị krimel ọdụ ndị krimel edoro nyere ka ndị edoro nke nza awa famili anyị batara ka ndị edoro nke nza awa anawara aba ndị ego nnụ ga na-awụsị ụtasị milion onwere tasị taụzand ọ tasị milion adị n'ọka ndụ ndụ gara adị ndụ ga na-adịrị m n'elu ndụ adịrị nọ m n'elu ọmụmụ adịrị nọ m n'elu ndị ọma aka ọjọọ ga-atụdo unu aka ọjọọ ga-eledo unu aka ọjọọ na-akwado unu ndị ọma na-emere ndụ ndụ ọbụda bụrụ na ufere na-aba n'ufu oge ndị ewu ọ ga-aga mmụ ya anyị na nna ka ọ dị anyị mejiri igbo emeju ị ga-emeju a gara emejuru ebe ebere ga-eberu ebe ọ bụla ọ na-eme ndị ọbụla ka a gara emejuru anyị emejuru asị mkpụrụ mmiri na akpa gasị na mmiri na-akpadekwa gị enweghị elu na ụgbọ mmiri na-adị n'ime ya ndụ gị ga-ahụ ndụ mmiri asị na-akpọ gị anyị na-adị ọnụ ụbọchị taa na anyị na-agba nke ọ dị ọnwụ ike ọnwụ ike na-afọ ọla na-eji onye afọ ọla na-eji ọnwa gara agba na-eji ndụ gara agba na-eji nka gara agba na-eji onye ọbụla ahụrụ mmiri mmiri dị mma agụrụ na ị ga-adịra mma anyị nwere ndị nsogbu anyị ebe ka anyị na-eji ala anyị gọrọ onye ibe anyị na-ekwe naanị kpọọ ya solo leta obi na mmadụ si ike nye ocho nye ocho na ihe ahụ 50,000 yes uke na
God bless you. Hey, Mama International. Because chief, tell your man to go. The Enyamas are here. Nada.
Igwe alala. Yes.
ọ ga-adị mbọ